Good afternoon. Chagaji. Yeah. Ah, Malite akara ekwentị gị, malite akara fonu gị, malite ya. Malite gomia. Wepụ aka n'okpuru ya, wepụ aka n'okpuru ya. Chagaji, ihe mbụ gị bịa nga. Yes. Ihe mbụ gị bịa nga, gesi m Ombum. ọkụ mana ihe ọbụla anyị mere nga ka ịba n'ihu akwụkwọ. Ị mara na itorubekwa ịlụ ji si ebe a pụọ. Mba, achọga m di o. Kpupu ihe ahụ, kpupu ihe ahụ, kpupu ihe ahụ. Achọga m di. Were akara ntị gị, were fonu gị dewe n'ala gị n'azụ. Ọkwa nọsensị ka gịnị gị na onye mere mụnwa ka ịba nsogara otele ọmụa ka ịbara nga pasụgara otele ọwara ya agbaghị ntị na m nwere taịm ọzọ ọmụa ka ịbara nga pasụgara otele Mba. ọmụa ka ịbara nga pasụgara otele m na-ama ma ote dem yu ịbara nga pasụgara m otele Chineke akpọghị ọkụ nwa bingo ịbara nga amara m otele pam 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 asonye na ahụ m otele mpọ tụgharịa asị m nye tụgharịa m sị gị gagharịa hechi imere ogene ịbara nga abịa ịgwa m si ị nwere otele na-ekwu ụka enyi ịbara nga achọghị adị ka ịbara nga abịa sampụlụ otele ekwu ụka ọ na-anọgide ya esi ekiwe ị ga-aga lab gwa dọkịta na nsị ya lee gị akwụkwọ otele elee gị akwụkwọ otele Chineke agbago ebe otele gị bịara ime gị ara gị gbara ihu akwụkwọ m hia Chineke akpọ gị ọkụ nwa bingo Trambra ga dị igbo egwu ọtụtụ ọ ga-awa bụ he na-aba n'ime ya ahụcha shu nde trela draiva ịbara nga bọs gara m otele ara enweghị ka ịbịa nga emere otele pam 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 mama m eji kemịkalụ n'ọgụ otele ịbịara nga bịa bas gara m otele ahụbe m otele mbụ tọnụọ lewe anya n'ihu Chineke akpọghị ọkụ nwa bingo ya were akara ekwentị aha Charity Obi ọnya uwe onye ebe Ebonyi State. kwụsie okwu ike ebe na Ebonyi Ebonyi State. ebe na Ebonyi Ọ zara. otele gị arụrụ ya arụ Mba. otele na-ekwu ụka ebe isi na-anọnyere anyị Delta State. ịdị afọ ole 24. M na-aga 25 next year. ga-ebịa nga emega otele pam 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 echi gaa ghọsị ndị mmadụ abụọ ya nwoke nwaanyị na aga emeghe he Sorry. lekpa ihu dị ya n'ọkụ onye na akwụkwọ pool Eweliwe. dem you
chesa wotele ka eji alụ di chesa wotele ka eji alụ di ka a lekwa ụmụ nwaanyị wụcharala single mother fụtarala na di ọha wotele ha kacha nke pra ga emegere m otele pam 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 ndị ke nọ na ije di ha mere na abandon bụrụ sa chicken agba ịka ha mma ịnọ 24 ebegere m otele nne gị na nna gị ha dị ndụ mba ọ naanị dadị m ihe dị ndụ mama anwụọla nne gị ọnwụọ na asị m nne gị na nna gị ga-ese mba nne gị na nna gị wụ mpa gị na mpa mma gị mma gị anwụọ na mma m anwụọla donna tọwọ ndị ji aba ya otele donna ya na mma gị dị ndụ ga eku otele nna orphanage motherless daughter ụmụnne gị ọ dị ole gịnị ka ị na-arụ m na-ere akwa ebe na delta ka ibi this PTI mmadụ ole tarala agha mmadụ 3 kpọwa aha ha na-eme ọsịsọ Chiagozie Chinonso Ebuka ewepụla nwa mbụ mba ị ma nri echi ọfụma ha ọfụma echi tai takosiri eze metụ anụ gabịa ka agabịa chịrị m ọchị eweliwe oke otele ọghala gị mbụ oke otele etritiri ọghala gị mbụ mba anaghị o ji agba mmiri mba amụbeghị nwa anyị gwara anaghị gbaga mmiri ọmọs na ị ga-amụ nwa anaghị agbawa mmiri Chineke akpọ gị ọkụ imele nwaanyị na nwaanyị mba ndị mpa ha ji ata gị na famili unu enwere onye ara bi nga ahụ mba iji agba klọb once iji agba klọb onye ụgha iji agba klọb onye klọb iji ehi nga ahụ mba gbala apụla mbụ netwọk bụ na-ewe evubu ị mara ihe dịrị gị mma na gị na ọfụma na inwe data ka ị ga-asụọ data Chineke akpọ gị ọkụ nna gị ọlụgharị nwaanyị ọ nụrụ nwaanyị 4 mpa ga-eji amụ ya alụgha nwaanyị 4 o yuzughị ha eyuzughị ka ọwa ọlụgha ha alụgha ọ lụga ị nwere ọnụ ushi mba o tele gị ọ na-eshi ushi mba iji aṅụ amụ mba listen I don't talk here when I ihe m na-agwa gị wepụ aka na ntị gị ọnwa ajụjụ na-ajụ mere unu ji ebu arụ ebubata n'ala Igbo unu ga-ehụ di unu amabara maka ego unu enwe ike ifesi kwesịọn ajụkwa unu ajụrụ ya eyi unu ka ọwa inyo ka akọga onye ọbụla unu hụrụ na amaburu ịmamawa onye zuru ohi were arụ bubata na ndụ ya ga-eji amaburu echi bata n'ụlọ onye ahụ ụmụ gị nwechịwatawa ahụ ịma the consequences
a na-achụ gị ma otele gị na-echichi ga na-ele ma ya achị ọchị ị gaala dibịa mbụ Mba. ị na-ekpe ụka ka ị na-ekpe chọọchị M na-ekpe ụka. ị gaala ụka mbụ ka enye gị di Mba. genotype gị O positive. blood group gị AS. ese Ah? blood group gị nwa AS. so congrats kpọọ nọmba gị 091 31 73 2113. Bishop. ga-agwa ma bishọp ọmpa gị mebe gị ntazi lee ihe kpọga m na-abịa ịkwụ ụgwọ isi gị ka m na-abịarutere gị mgbara ịdịra nga akpọga m bishọp m ga ịkwụ ụgwọ isi gị Good afternoon, Bishop. nwee kpọ ka mbụ gị bịa nga I remember yesterday, man, I missed another program. Ben ekwu maka ndị nwanyị ndị di ya n'obodo Igbo. ngwa ihe ọ bụla mere nga adị ịgba n'akwụkwọ ọkwa ịma nke ahụ Yes. m gaa n'iru mee gị ntabi Aye. ọ ya nwee kpọ dewe foonu n'ala gị n'azụ Okay. tewe ya n'ala ebe m ga-ahụ ụkwụ gị je were ya were kọọ ebe m ga-ahụ ara gị Oh, sorry. ịma otu esi akpụrụ stret n'azụ kwụrụ ọfụma ya ịma otu esi akwụtewe ihu gị kwụrụ stret lewe anya edeke yiri beshit ọnọ jide na nga ahụ ivu ọwa ara Yeah. enwe bra yi Mba o. lee ihe otele gị ji yiri bufet Oh, na God. kemgbe a mụrụ gị otu a ka ị hụrụ ya Sir? kemgbe a hụrụ gị otele gaa yiri bufet ya wee otu ọ dị Otu a God. were foonu gị Okay. aha ahụ Chineke. Chinenye ọnya Igwe. iwe onye ebe Onye Nkalagbo, Ebonyi State. emepere unu geeti nga aka Amakwa m ụwa. Ndị yesterday na ọkwa m gwara gị na bebe yesterday. emepere unu geeti nga aka ewere ihe m mere unu ebe na nkala agụ Ọnụ Nwankwọ. iji ụmụ ole Akabeghị m nwa. achọ m data ọchị n'ihu gị wepakala isi gị ya maara agbaga gị gị gbapsara agbaga gị ịbịa m ga-eme gị otu a ka onye nsikọsikọ mere achọ m data ihu ọchị hia dịrị siriọs nga Oh. ebe chiri anọnyere anyị Asaba. gịnị ka ị na-arụ A na-ele akwa. ị dị afọ ole I'm 30. ọwa igbo ka ndị jụọ gị ajụjụ chineke agba gị ọkụ ọwa igbo ka ndị jụọ gị ajụjụ chineke agba gị ọkụ ịdịra nga agba m sam taatị ị dị afọ ole Oh. Adị m 30.
nne gị na nna gị ha dị ndụ? Fakadin. Ị ma ebe esi? Ama mesi. Ị ma ka esi edozi ụlọ? Ama m edozi. Ara ọgbaala gị mbụ? Mpa gị okopụtụla? Mba. Nne gị ọ kopụtụla? Mba. Na famili unu enwere onye ara akpaga ma famili mpa gị enwe onye neba unu uwe onye ara dịketara unu nso? Mba, nwere ya na-agbala na famili ya. Mmadụ ohigidele n'ụra bifo ya amalie tie Jizọs Jizọs unu niile si na rum ọzọ mabata jụọ ya mma ele ihe ọnwụ. Ụlọ mbọsị ụlọ ọrụ. Ole mmadụ ehigidele n'ụra tie Jizọs unu ababata gbakọta ya jụọ ya ele ihe ọnwa kwụ ya. Ole mmụọ ma mmụọ na-apụ apụ ama mmụọ na-apụ apụ. Nna gị otele mbọsị eji mma atụ ya ọsọ? Ị nọrọla nrọ nga eji ama atụwa gị ọsọ? Mba. Ụmụ nwoke ole tara na gị? Mmadụ ịnọ. Aha ha na-eme ọsịsọ? Chibuike, Ifeanyị, Rafael. Keletara? Ọ ya na-eme ọsịsọ? Asị m Chibuike, Ifeanyị, Rafael na Chiemelie. Onye Awụsa aṅụọla gị ara mbụ? Onye Hausa? Ọ ṅụọla gị ara mbụ? Mba o. Mba. Onye Yoruba nkọ? Mba. Ị dị akpa aja otele? Eye. Ara aka ịkpa gị na ara aka nri gele nke siri ike? Ọ na-agbasisi ike. Otele Rosanna. Ara gị abụọ chichara ike? Onye na-akpọ blọk o biele gị aka mbụ? Mba. Ara gị abụọ chichara ike? Ibe ara abụọ. Ibe ara mbụ. Ide ara abụọ. Okwute okwute. Okwute okwute. Na ị ga-aga laba ara. Ị na-anụ? Ị nụrụ ihe m gwara gị? Nsị ị ga-aga gịnị? Labụ ala. Iru gwa dọkịta sị husband gị gwasị eme gị laba ara. Aga m evuru ara siri ike kpee nwoke ibe m nna. Chere Chineke agba gị ọkụ ebe ara gị siri ike ị ga-aga laba ara. Nsegọna. N'ebe ala m si ike na m ga-aga labụ ala. Ị gacha laba ara ara. Ọ bụrụ na o siri ike like that na. Anọ m gaa ahụ imesi ya ka ị bịara nga ịgwa m sọ wụ na o siri ike like that. Vuru ara siri ike bịa nga bịa nere m chesi ihe ọwa ara bụ ivu. Ama m sọ ọwa ara sichara ike ka ifu magote nga ga ebe ịgwa m sị ọwụ na o siri ike like that. Good afternoon, Bishop. Bishop, good afternoon. Taa bụ izizi m na-abịa ebe a. Akwa ịma na ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Bishop. Nwoke yiri bọga. Bishop, biko nyenụ m 2 minutes ka anyị lefe ma. Yiri wiche. Mechie ụkwụ mechie bata. Mechie bata ụkwụ Chineke amaghị ọkụ iwere otele m na-amaghị onye barala n'ime elu ure mewe ehi ya. Bishop, ewe n'iwe. Good afternoon, sir. Lekpochi ite okpukpere m mkpubi okwu isi gị. Ekwubi na ewe n'iwe nna m. Ọkụ ịmara ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Bishop. Were fon ahụ ewe na gị ga-asụ. Okay, Bishop. Wow. Enyi atụ. Tọnụọ.
Last ụtọ nọ lewala ya n'ihu ga na-ele ma ya lewa ya n'ihu tọn ọ lewe anya n'ihu tọn ọ lewe anya n'ihu onye yiri onye ndị Deeper Life tụpụrụ na chọọchị tọn ọ lewe anya n'ihu telerozan bịa na ị n'orphanage home Eh? ị n'orphanage home Mba. taa Mba. bọnkụ nọkwa n'ebe ị nọ na kamp oke iri ga-adịro Anọ m na kamp. iri gị na-adịro na iri ga-adịro Nke badiro. oke ma ihe ị nọ na kampụ mere kampụ ndị agịnị dị ihe a ndị Deeper Life ka ọwụọ chọọchị Okay, chọọchị. ekwuru m ekwughị onye ndị Deeper Life chụpụrụ na chọọchị na ele chọọchị dị ihe ke Redeem. ọka ị nọ na Redeem bịa ngasị mkpa eghe di Ọ na-edodofo ekpere anwa, akwa ekpere anwa ka a na-ekpekwa. I like him your faith will set you now and ị ga-enweta eji ahụ nna iyiri onye ndị Deeper Life chụpụrụ achụpụ faith gị ana iji nwee ịnọkwa nga a na-eme miracle nọrọ nga a na-enye ekpe speaking in tongue gị bịa ngasị nne gị di ahụ ga-eru gị aka nne nna Amen. Amen. nwoke a ga-ekwu maka eze mkpụmkpụ ya sọ ọ ga-alụ gị nna aha alụ Destiny. Destiny onye Uche. ọ n'ihi dị ka iji gawa kampụ a gwa m eziokwu o so na prayer point ọgụ Ihe nji bịa ka nkụ o sokwu. ije lee anya lee ma ya egwughị eme egwuregwu iji egwuregwu bịa ihe egwuregwu ga-eso gị Ejighị m egwuregwu, ọ bụ na eji m egwuregwu ya afa m n'iru m. ịṅụọla olive oil ikpe ekpere o gosibeghị n'ihe ị ga-enweta egwu Amen. gịnị ka imega ihe a O nwere ihe mmege. iwe onye ebe Abụ m onye Ebonyi steeti. ebe na Ebonyi Abakaliki Orizo. ịdị afọ ole 34 years. otele Rozala n'otele gị na ha akadịrị n'ụlọ nne gị na nna gị 34 ị mụọla nwa n'ụlọ Mba o. ụmụ nwoke ole tarala gị Abụọ. ya atụkwala asị wee eziokwu Chineke nwere ọnọdụ ụmụ nwoke ole pụtara ụwa nsị gị abụọ abụ m nwa Chineke si n'ala bido. Abụọ nwa sef bụ mistake. Ọ bụghị ihe m na-eme. aha ndị tarala gị Uchenna. Chusu. gịnị ka ị na-arụ Ana m ere akwa. Boutique. ebe isi na naira anyị Kịta anọ m na Lagos mana ebe m bi bụ na Asaba. gị na nkịta obi gị na nkịta obi nwere nkịta Mba o, adị m like nkịta. ị na-azụ pusi Adị m like anụmanụ. ị ga-eyi pants Yes, ana m eyi pants. ị ga-akpa ajọ otele
Eh? Iji akpa aja ọtara gị sị m Eh. mpa gị na mma gị ha dị ndụ Eh. enwere onye ara agbagha n'ụlọ unu Mba. nne gị okopụtụla mbụ Eh? mma gị okopụla mbụ mma gị ọdọtụ na akopụ Mba o. ihe ọdịdị ji adọ gị akwụkwụ Mba o. oke ọtara ọghala gị mbụ Mba. ara aka ịkpa na ara aka nri ele nke ka eshi ike Nke m ha na-abọ bụ the same thing. o siri ike ka ọ dị sọftụ Ha na-abọ sisiri ike. Ọ dị normal. ele ihe ara ndị Ebonyi steeti dị iche iche ike Chineke akpọghị ọkụ onye nke mbụ ara ya siri ike nke ga ara ya siri ike n'anya ị ga-aga ụlọ ọgwụ echida kampụ n'anya ekpere a ga-ekpere gị na fọst na nga ahụ ị nọ kampụ chọọchị ahụ redim ahụ ị nọ ekpere ara ya ị na-ekpe gị bisi aka bikos ụlọ ọgwụ siri ike ị na-edere ga ụlọ ọgwụ I'm not joking here ga ụlọ ọgwụ Okay. ara nwaanyị a na-esi ike ara nwaanyị siri ike ị na-edere ga ụlọ ọgwụ ma ọ kwado ya wụrụ na o nwere onye pesara ya aka na-ekwesịghị ịpị ya aka ị ghọtara so ị Ọ bụrụ gata na o na si- ọ bụrụ na ọ bụrụ na o siri ike ka okwute, ọ dị otu ara na-adị. Ọ bụrụ eleke na nwa dị mfe ara na-ada anaghị siri ike gịnwa ịma ihe siri ike na ihe na-esi ike ị nwere o ara si siri ike gị bịa nga bịa na ere m ya agwa m sọ dị ụtọ ọ na-adị Chineke agbaghị ọkụ ele nwoke ọ bụ ndị ime misteki lụrụ onye asị mmadụ were ara siri ike kwụkwasị ya n'imi na ya nọrọ nga okwu ume nwubie gị bịa gwa m sọ ara o dị nọ siri o siri ike, ọ dị normal soft. kpọọ genotype gọ Anụ- Ka ihe ikwu genotype gọ aka kpọ genotype gọ ya bụ nke a na-akpọ AA. Abụ m AA. ịwa azụ ara genotype gị nke jụọ m labụ eleghe m labụ nga Amaghị m nke a na-akpọzi genotype eweniwe nna m. ịma genotype ịma blood group a na-echọrọ ịdị ntị ebi Okay, blood. lekwe ka ị na-alụ onye sickle cell lekwe ka ị Mba, na-alụrụ onye sickle mba, cell ama m my blood group. ịmaghị genotype gị ịmaghị blood group gị Chineke agbaghị ọkụ Blood group m bụ AA. Abụ m AA. Ama m na abụ m AA. eji nye load mkpu ị na-eti Adịmanụ ihe ị na-ekwu. ya isi ọkpụrụkpụ nsọ eghe enyo load mkpu ị na-eti Adị m eti mkpu o. lekwere otu isi eti otu isi yiri akpati elekpe ị ga-eji onye ara ya siri ike na onye isi ya yiri komkom elekpe ị ga-eti mkpu kpọọ fon nọmba gị mmere gị amara nke ikwo maka di gawa chọọchị kpọọ fon nọmba gị ụmụ nwoke kpọma gị ugbu a deliverance has come kpọọ fon nọmba gị 080 67 27 94 97. onye ka yiri onye ndị Deeper Life ụtụfụrụ bịara nga eme genotype ma fon nọmba ma Bishop Alpha onye ka ewukwana ahụ m dibịa ahụ m dibịa ọkara mmadụ ọkara mmụọ ọ arụsị na-eje ụka ahụ m dibịa onye ka yiri onye akụrụ ihe dibịa ka yiri onye akụrụ ihe mana mmadụ mana mmụọ ka ihu gị ahụ m ọkara mmadụ ọkara mmụọ na arụsị na-eje ụka ị na-agwọ ọgwụ mekọrọ isi gị otu lele akpa isi lede ji osisi kọlachata gị isi one side ele onye kọrọ m ihe nwere kụrụ m ihe ahụ m ezigbote dibịa kara aka ele onye ji 2x2 kụọ gị mana nrọ mana mmadụ mma apịakwa gị ọgwụ bishọp turo dan na na m tụga aga ụjọ ọ ndị eze nwanyị ka m na-atụ ụjọ na amaghị ihe ya bịahịa ugbo ịgwọta bụ onwe gị lekwa otu apụ isi gị edecha isi gị anụọcha akụkụ
Branga agwa m ewu dibịa. Hello, sir. Anya Hello. were ihe screen phone ga ahụ ịbịara gị eme nke oyiri gị phone booth ịbịara gị emegere m hello nke oyiri gị phone booth ịbịara gị emegere hello ịhụ ahụ m jipụta sị na iyi n'isi sweta ịzụrụ kemgbe ị nọ na Naijiria ọya ka iji gawa obodo ndị ọzọ ga na ịga kemgbe ruo na enyi ya tewe fon ọfụma m ahụ ihu gị ma mbụ gị bịa nga Yes. iwe enyi ya nọrọ ebe na-agagharị ka onye ozi ndị polisi ọchụwa ya achụwa inwe akwụkwọ enyi ya kwụrụ otu nga ịcha ndị NEPA na-aka ọtụ ọkụ na Naịjirịa ovu ụlada na mbụ gị bịa nga ị chọrọ nwaanyị ị na-alụ wepụ aka n'ọnụ gị gaa na-eme ka onye otu wepụ aka n'ọnụ gị ọkịmana ihe a na-eme nga ga ịba n'akwụkwọ Nsogbu adị. ewela iwe eji arụ ọrụ NEPA Arụọla m ya before mgbe m nọ na obodo Bongo. alachi m eziokwu ikwuru iyiri ndị na-eji evulada aka ọtụ ọkụ tewe fonu gị n'ala gị ele azụ Ka a ghara izukwa fonu. enyi ya bịa nga adị ihu m ekpe ga gị bịa nga bịa pụrụ gị pụọ ka nwoke gị na-abịa atọ nụrụ m lele okwu lele nọrọ nga ahụ ga-enwe okwu eji arị goro polu eletrik wepụ aka n'akpa enyi ji azụ nkịta Mba, ọsọsọ ọrụ NEPA ka m rụgodo before. ọkụ ọrụ NEPA bụ ịke ọtụkọ ọkụ eletrik mba bịa were fonu ọ beghị n'ahụ Akọtuola m waya ndị mmadụ wee na. aha gị Aha m bụ George. aha Igbo gị Chineke akpọrọ ọkụ Ikechukwu onye Ikechukwu Okenkwọ. ịdị afọ ole Adị m 36. ịlụbu ole nwaanyị Mba o. ị mụọla nwa Mba. ka obodo isi na-anọnyere anyị Netherland. gịnị ka ị na-arụ m na-arụ ebe a na-edozi moto. nọrọ otu nga Mechanic engineer. Okay. Sorry. Biko eweliwe. Kedu ụmụ nwaanyị Igbo ndị ga-abịa gị na meni ha ka ị kpọrọ ọwara ya gbara gị gị oyiri gị obodo oyibo kedu ụmụ nwaanyị Igbo ị ga-anọzi ka efu n'aka mkpọrọ you pay attention and concentrate Chineke akpọghị ọma then you tara ga-abịa agara ya ma onye NEPA Sorry, biko eweliwe. chere Chineke akpọghị ọkụ ụtọ opportunity gawa obodo oyibo nwa ya adọgbughị gị gawa obodo oyibo bịa na ịsara m onye na-aka ọtụ ọkụ obupụ eletrik lekpu ihu ya dị nnọọ ka vootu ọkụ mpa gị na mma ga ha dị ndụ Mpa m anwụgo, mma m ka nọkwa. nna gị ọnwụọla Ọ nwụọla. mpa gị ọnwụrụ ọnwụ nka ka ọnwụrụ nwa okorobịa Ọ kaala obere. Ọ nwụrụ at the age of 60.
Gini gburu ya moto accident ka ọkada gburu nna ya. Ọrịa. Oke ọrịa. Ọrịa gbu ya. Ma ọ dị ndụ jidere ya nga ọ gbara ncha. Mba ịgba ncha pụtabeghị that time sef. Ma ọ dị ndụ jidetụla ya nga ọ gbara ncha ka esi m mba o Paga ọlụrụ nwaanyị ole? Ịtọ. Mmadụ nwaanyị mbụ ka nwaanyị atọ. Nwaanyị abụọ nke abụọ. Iwe onye ebe? Abụ m onye Delta. Ebe na Delta. Onye GB. Agbọ. Meghe eze gị. Weta kamera nso ka mma ma eze gị ozuru ezu. Ozuole. Eze akụfuru akụfu. Eze efuole. That's instead of 32. 30. But let her for inside. Ọ dafurukwa natural. Chineke agbaghị ọkụ bụ ebe jere bịa ga-agwa m natural. Ka nọ obere kịta. Enwere ndị keta proline inside. Mba. Iji amanda. Sometimes. Iji amanda. Na-agba. Onye ntị. Ị ga-eji tupu ma agba ya ka ọwụ icheta nwaanyị ọbụla ịhụ ewere gbaba ncha. na-ejikwa brufim. Mmanụ ka ị na-eji ka ọwa aka naanị aka. Na-eyuzu hand cream ude aka ọ na-akacha mma. Ọwa aka ịkpa ka ọwa aka nri ka ị na-eji. Aka ekpe. Ka m hụ aka gị. Ọwa aka ka ị na-eji. Na-ewere ya fodu dị amụ. Ndị anyụ ọpịọ. Ụmụ nwaanyị ole ka ị tarala? 7. Ego inye ole ụdị ikpe ị na-eti? Na-emepe anya. Ụta ka anya gị na-adị ma ịnyụwakwa ya. Biko spelụ ya n'Igbo. Ka ife m ga-espelụ ife ikpe anyị ji ntị na. Chineke akpọrọ ọkụ ịbịa ga anyụọrọ m gị spel ya. Kyooho full stop. Genotype ọ ga-agada? AA. Blood group gị? B positive. Congratulations. Gwa akpọ phone number gị. Plus 528756999. Gbagharịa ya. Plus 568786999. Congrats. Nwere ịhụrụ otu o si bịa nga respect onwe ya no laughing.
Somebody the real truth. One year will in wetre, joy and yonder not to them matter. Joya, camera mo hindi na like me na like here. I will get home one game happy just some questions. Yamamba. One young who na like it. Can I buy a question? Game and I say, egg always woman. Nonsense. Understand? Onye ka awụkwa n'onye Chineke agbaghị ọkụ. Onye dịkwa ihe a? Onye dịkwa ihe a nwanne onye? Aka Chineke agbaghị ọkụ. Onye ka ewukwa n'onye ha. Yes. Hello, Because everybody hit it. Most people hit it. Yeah, because it's like Bishop. Okay, come by camera. the rap comes all after that. So if you so this is what happened. All right. Akwemele ebe Bishop, a good mbụ. afternoon. Eleghị izi achị ọzọ. Mba, Ị bịa ebe a mbụ. mba. Bịa bịa ebe mbụ. Akwemele ihe ọ bụla ebe a gaba n'ihu akwụkwọ dum. Yeah, ama m. M gaa n'iru ma gị ntafu. Gaa n'iru. Dewe foonu gị nara gị lara masa achọ m egwuregwu ji achọ m ọchị ya. Ị mara na ịdị ire dị notification ihe agbatore m. Adị m ready, Bishop. Lekwe ya. Wepụta aka gị prostrate. Dewe aka gị dum ga Chineke agbaghị ọkụ. Dewe aka gị dum ga adara ma nwere ihe mere gị bịa gabịa abịaghị ihe. Nsị gị prostrate dewe aka gị straight aka gị. Dewe aka gị na laps gị. Stanụ a. Acelero aka. Ya were foonu. Bishop. Jiri wa obiri adị mpa gị nwụ. Awe mpa gị nwụ. Awe m na gị Asụ m Bishop. awe mpa gị nwụ. Obiri m ibira nga afọ ịnta dị mmeghe ka. Were nwa ya ọbụla akpọ m ịkpọga m awe mpa gị. Kemgbe ebira ya pa how many power tap nke power tap rụla nga. Amụ agụgbuo gị. Ọ bụrụ gift ka nye n'oge gift ka m gbaa gị perfume. Enyele m. Aha gị. Nke m dere m. Kendri m onye. Anthony. Ịdị afọ ole? 28. Ndị na-eche eji ga-eche. Ịdị afọ ole osimiri Joda? Ịdị afọ ole? Ịbịala ịgwa m kwesịrị ka aba n'ime otele gị na amarasị nga ahụ osimiri. Adam 28. Adam 28. Ịbịala nga agwa m 28 eche gị. Abụghị ego otele na ya ahụ n'otele gị osimiri Joda. Amụrụ m 1996. By December, mma about 29. So I'm 28 years currently. Iji ụmụ ole? Amụbekwa m. Mmadụ na mmadụ ha dị ndụ. Mba, ha anwụgo. Gịnị gburu mpa gị? Gịnị gburu mmadụ? Accident. Hey. Doo. Ọ n'ime moto ka ọ ọkada. Ime moto. Anyị si from Enugu na-anata anyị n'ime moto. Doo. Orphanage daughter. Ọ gụwa wada. Mba. Ka obodo isi na nọnyere anyị. US. Gịnị ka ị na-arụ? Na-anya trọk. Acelero aka. Isi ihe nyere aga. Na-anya trọk.
Na ọ ya. ya mere trela kọwo Truck no. Mbamba truck. Ya. mbamba agị na-anya ihe Ya. gị nwa na-anya Ọ mụ na anyị ya. okay pụrụ otu nga asị gị pụrụ otu nga Sa? asị gị pụrụ otu nga Enwere enwega m kọlụ akọtụgo m ya. Si na gịnị mee? nọrọ ofu ebe emufuzila nọrọ ofu ebe Okay. enyi afọ ebe ahụ datụman so ga paparata ya ahụ ya so parapata ya ahụ fọ nga mmadụ mere gị tavit ya Nsogbu adị. enyi nwoke ole ka ị nwere Kịta. Mba, nwoke ole tara na gị otele gị mmadụ ole tara na gị mmadụ 3. aha ha Chetakwa m aha ha, o tegwala aka. kemgbe ị gara Nnamdi. US onwe onye ọzọ tagha gị Mba. Onwekwa. na US Afọ 4 now. iji aṅụ guf Mba o. Adị m anwụkwa goofu. Nga anwụ goofu nyawakwa moto. iji eme nwaanyị na nwaanyị Mba, alaikere m amụ. ị nwere vibrator Mba. enyi ya nwere otu nga Ọ maka ihe na-eme mkpọtụ. mgbe ọpụta ọka ha mmadụ ihe jara ga ka akpa skud ọwara ya amaghị Bishọp jiri ya nwayọọ. ejikwere patana ndị agbụrụ ndị enye ga trọk abịa akpọpụsiri nwayọọ Chineke akpọghọ ọkụ kpe enye ga trọk anyị gakwa m keke ejikwere patana ndị agbụrụ abịa agwapụsiri ya nwayọọ Chineke amaghị ọkụ ebere gabịa agwapụsiri ya nwayọọ ịmasị nga ahụ nọzi ga-adị gị trakịrị gaba nga ahụ Esi m ọrụ na-abata n'ụsọ mbịa ihe abịa paakị Chineke amaghị ọkụ ọ m na-ekwugara ekwu ewe n'iwe. pụrụ otu nga tiri mbadụ gadụcha otele nga niile were ya wụrụ na ime trela ka ị ga-ewere ya dewe ije kulu Arụga m nọọsụ before. ọkụ were otele gị dewe n'ime trela ị ga-achọ nwoke ị ga-ekulu tatụchọ nwoke ị ga-ewere otele gị pee ya ịbịa nga bịa agwaga ashaga m ụka iji aṅụ amụ Ọ dipendere. iji aṅụ amụ M na-anwụ sometimes. ihe ọdịdọ ji adọ gị Nye ọtụtụ. ihe ọdịdọ ji adọ gị akwụkwọ ọdọla gị mbụ Mba. Akwụkwọ ada adọkwa m. ego inye ole dị mkpu ị na-eti Adị m etikwa mkpu. M na-asụ ude. kpọkịrịkpọ ude otele kpọkịrịkpọ ude otele ịma nri eshi ịma nri eshi Eye. Very well. M na-eshikwa anụ ọfụma. iji agbachi otele akpụ Na-agba gịnị? eji agbachi otele Eye. Na-akpụ ọfụma. Na-akpụ aja otu. iwe onye ebe nne Thank you for charging me, boss. ana m anụzi ihe ọ na-ekwu iwe onye ebe Abụ na mpa m onye deta.
ina no Iwo ye onye na ebe. kita. Iwo onye ebe. Mpam wo onye Delta, mmam wo onye Enugu. Mpam onye Ebe Delta, na mmam onye Enugu. ebe na Delta Krishi. Abavo, after Ebe na Agbo, Ababo. Central, Ogbidibo. Congratulations. Ngwa akpa akara ekwentị gị. Bishop mma akpọkwa ya ebe a maka except na mma esendịrị gị ya. Onye dị serious n'idie ya nye ya. Okay, nsogbu adịrọ. Daalụ. Thank you. Daalụ sọ. Ndị agbaga gift. Unu gbaga gift tie na ọ ga-akpọ nọmba. Unu ghọrọ kpọọ ya. Tee. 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 Ọ tụgbugbokwu unu. Ọ tụgbugbokwu unu. Unu agala recharge coin unu na-enyebe nke mgbe bi enye nwatakịrị maka unu na wetara gị draiva. Onye ọbụla na-ama eche ego niile nọ n'akaụntụ ya. Chineke makwa ya ọkụ. Kemgbe m nọ nga. E nwere gift i nyere m. Bịa were nụ nọmba. Ọ ga-ewere trela ahụ jamụọ akpa amụrụ. Jamụọ akpa amụrụ. Onye yiri onye ga-akụ nwoke ezigbo ọkpọ. Ọkụọ gị ihe. Ọkụọ gị ihe. Kwa nwaanyị ọbụla unu hụrụ ahụ na-eme unu pekepeke. Onye a bie gị aka. Onye akụọ gị o nwere aka o ji atọ ọnụ tipa. Onye akụọ gị aka ma onye ejide gị aka n'amụ. Ụkwa nwaanyị niile ka ị ga-ahụ gị filo datịrị ị ga-aga mes ya ọp. Chineke agba gị ọkụ. Yes. Ọgbadalụ. Shop really. Ana m abịa ka m dosa ya. Laa na-azụ gị kwụrụ stres. Nke nwere aka akpati saja ekwere m. Elee ihe iji eshige m laps. Na-azụ gị kwụrụ stres. Bishop, Ị ga-akwụli ọfụma. Ihe ka iyi ọwụ pantị ka ọbọm nika. Mba ọ nika. Awụ pant ọ nika. Ọ bụ nika ka iyi bịa nga bịa. Tọnụ. Eweliwe Bishop. Ele Rosanna. Mepụtanụ mepe n'ụkwụ gị emepe ka ụkwụ gị kụgbabatara ọnụ. Ihe ọdịdị oji adọ gị. Mba Bishop. Mba Bishop. Matis, laazụ Matis. Ọ maka ihe mi except ma ngaji ka m yiri ihe dị ogologo. Ya were fonu gị iyeli ọsịsọ. Chineke agbaghị ọkụ. Iyeli ọsịsọ. Ugbu a ka ịma na ị ga-eyi ihe ogologo. Sorry sir. Iyeli ọsịsọ. Eweliwe Bishop. Aha gị. Aha m za Chinonso. Chinonso onye. Uchechukwu. Kemishinal ere anyị. Eshi m Lagos. Gịnị ka ị na-arụ? Ana m arụ with interior decoration company and ana m erekwa akwa. Iwe onye ebe? Amụ onye Ụmụahịa. Ebe na Ụmụahịa? Onye Ụbakala. Ị na-agba akwụla? Mba. Ị dị afọ ole? Adị m 28 years. I'm atọn 28 July 30th. Ị ma nri echi? Ahụ m chef, ana m esi nri ọfụma. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Dewenu fon otu nga ka na-emegharị ahụ. Yes. Ọgbajọ ọdịghị. Ibrahim ga-esi kpakapaka. Onye kara white. Dewe fon otu nga ga were aka eshechigere m nga. Ana m etu ude eweliwe.
Quick issue are. E wish you come out to you. Eweliwe Bishop. Negi na nna gị ha dị ndụ. Mpa gị na mma gị ha dị ndụ. Mmụọla but mma m dị ndụ. Mma m dị ndụ, mpa m nwụọla 2 years ago. Hey, ndo mpa gị ọmụọ na ndo nna. Gịnị gburu nna gị ọwa ọkada gburu nna Thank gị. you. Yes, sir. Gịnị gburu nna gị. Ọ nọ na-arịa ọrịa Bishop. Ụmụ nwoke ole tara ala gị. 3. Aha ha. Kelvin, Emeka, Na onye. na Emmanuel. Ị dị eme nwaanyị na nwaanyị. Mba. Ị nwere vibrator. Mba. Ị dị aṅụ amụ. Bishop isi gịnị? Ya nne ya ọ na-ebere nga abịa ịza kọl gị shi ya agbatuore m. Ọkwe na ihe nna gwa gị na. Bishop Ya mba netwọk na dị bad. Onwe isi kọlụ ya agbatuore m. pataganụ. Mba Bishop achọga m dị netwọk. Onweghị kọlụ pataga nọ netwọk. Eweliwe gbaghara. Ị dị aṅụ amụ. Eje m aṅụ anwụ enyi m nwoke. Ọka ị nwere enyi nwoke ugbu a. Mba enweghị m enyi nwoke. Mụ na ya na-abịa break ele up 2 months ago. Arụọmala gị mbụ. Mba. Mba. Olo. Arụọla gị ọrụ ọgbanje mbụ. Mba. Olo. Arụọla gị ọrụ mama ịweta mbụ. Olo. Ege nye elo dị mkpu ị na-eti. Ana m eti mkpu. Genotype gị ọgụnụ. AA. Blood group gị. O positive. Ngwa kpọọ phone number gị. Congrats. Okay. 07066484879. Thank you for charging me, boss. Everybody no ebe follow everybody. All my gifters unu follow ha. Imran ị nọ 48 years ilubedi just there in the comment section as a lady. As accept.
Good afternoon, sir. Good afternoon, sir. I can hear you, sir. Can you hear me? I can hear you. Please, Please, isi gbawara gị ka nga abịa mena gị baga. Please, gana.